Ndị be anyị bịakwanụ ka unu nụrụ ife na-eme ebe a na afọ ọjọzikwara unu ndị mmadụ njọ. Esi na mmadụ ya eme ya invite ka ị bịa na birthday ya ka ị bịa soro ya wee celebrate ya. Gụbịa ka ịfụkwanụ ka a na-agbanye ya ring alụmdi na nwunye. Ije ji ebe ahụ wee buru ọtụmọkpọ wee were ụtụsasịa wee yele nwa mmadụ wee gbuo ya. Na ife kpatalụfa ji wee gbuo ọmarịcha nwata nwaanyị abụ maka na nwata nwaanyị a gonyere onwe ya brand new Range Rover Velar. N'onye akpatalụ ndị ọyị ya ji wee chewere ya echiche ọnwụ nke bụzi na fa edunagị obodo afụdebe maka ife nke ụwa wee na-ajụ onye gburu ya ya kedụkwa n'ife oge nụrụ kịta anụnwa o gburu nwata nwaanyị anụnwa. Na ụfọdụ ndị mmadụ na afọ ọjọzikwalụfa njọ maka ndị na-atụrụ ọstụ ọyịfa maka ndị na-atụrụ ọstụ onye ọ bụ ya na fa bịakwa ka i were ife mere ọmarịcha nwata nwaanyị onu na-afụ ebe anụnwa onye nke dịkwanụ 29 years ama ama na soshal midia afa ya bụkwanụ Ama ka i welụkwa ya wee dọọ onwe gị aka na ntị maka na kịta anụnwa foto ya ife onyonyo ya na-efegharịzi na soshal midia niile wee na-akọwa na ọmarịcha nwata nwaanyị amakwa na ama na TikTok na ọ bụrụgokwa na onye nwụrụ anwụ na ọ na-emenyite na TikTok ya nke bụkwanụ na ọtụtụ ndị mmadụ makwa na ebe ahụ na dịka ọ na-achọkwa n'ime ncheta ọmụmụ ya anụnwa bụkwanụ 29 years birthday ya na ọ pụtara na Instagram ya wee na-agwa ndị mmadụ na ya bụ ife ya bụ total shutdown dịka ọ na-eselebreti kwanụ 29 years ya na ka o mee 29 years na ọ bụrụgokwa na onye nwere ọtụtụ ife dịka ọ na-emezikwanụ bizines na famili o si wee pụta na fa nwere ego kama na nyanwa ka Chineke ji wee fichaa ezinụlọ fa anya mmiri na ọnyanwa bụkwanụ na ezinụlọ fa na-erikwanụ nri onya ka ndị mmadụ chachaziere echiche wee sị ka fa welizie anya bụ ohere o eji wee mekwanụ 29 years birthday ya wee gbufuo nwatakịrị anụnwa na-emefa nta na-emefe imo maka na ọ pụtara wee kọọlụfa ije uwe ya ka o si wee taa ụfụ ka o sikwa na-ebu ndebefa. Hei, Chineke na-ekwekwa n'ife ọjọọ malụkwa na ụdịka ife unu na-akọ na soshal midia afọ ọjọkwọrọ n'ụwa njọ. Ndị ahụ ị na-eche na afa na-amụ ịlịghị amụ na fa afọrọ n'anya enwekwara ike ọ bụrụ ndị ahụ na-eche ohere fa ya eji wee were mma mapuo gị afọ were egbe kwụpụ gị isi were tụsasịa ghele one ife ọbụla fa makwanụ n'ihi egbu ọnụ. N'ọkwa ya kpatalụ na ụfọdụ ndị mmadụ na-ezozi ifefa nwetara kịta anụnwa ụfọdụ ndị mmadụ na-ezozikwa achivumenti fa na ọ bụlọkwa ife ọbụla ka fa na-abịazikwa egosi na soshal midia. N'ọkwa ya bụkwa na nwata nwaanyị ọnụ na-afụ ebe a bụzikwa onye nwụrụ anwụ na-akọwa na bifo na onye ọbụla na-adịkwanụ jelos n'ife ị na-eme na o nwere ike ọpụta ọkọ ọghọ ọnụ kparịa ahụ pụwa kama na nke kịta anụnwa na fa na-ebuzikwa ọtụmọkpọ na akpa na fa na-ebuzikwa ifefa ya eji wee gbuo onye ahụ ka fa dịchọ na onye ahụ anọrọzikwa n'ụwa ka fa wee zuo ike. N'ọkwọ maka moto ọfụ nwata nwaanyị a goro maka na ọ na-agba ahụ kịta anụnwa ya bụ moto ka a ya ejizi wee bulu akpati ozu ya wee bunata ya na befa wee nyie ya. Ọnya ka fa na-ekwu na nwata nwaanyị a n'oge ọbụla si ọ na-egosi onwe ya na soshal midia si oge ọbụla si ọ na-egosi ife niile ọ nwere. Ndị mmadụ wee na-asị na fa afụlọkwa ya bụ ife asị ife nwatakịrị a jikwa eme ọnụ maọbụ ife o ji anya isi na Chineke gọziri ya o welu stori ya wee na-enye ndị mmadụ ndụmọdụ na-agwafa na fa adakwa na mba n'okwukwe fa na fa adakwa na mba n'ife ọbụla fa na-eme na nyanwa staatịkwa na asị onye na-akụkwanụ kapịnta kama na tata anụnwa na onwekwanụ shọpụ na o nwere ife niile ọ chọrọ dịka ọ na-emezikwanụ bizines nke ya n'ogolu ma mechin n'ogolu moto kịta anụnwa ọ dịkwanụ 29 years na kịta anụnwa na ọfụgokwanụ di ya anụ ya nke bụ na ọ na-achọ ịgbanyere nge n'aka. Ndị mmadụ wee sị na fa afụlọkwanụ ife dị njọ n'ife anụnwa ọ na-ekwukwanụ na soshal midia ya nọọ ndụ ya ka ọ na-egosikwanụ na ọ na-agbakwanụ ndị followers ya ume dịka o si agba mbọ na-eme bizines nke aka ya na ya bụ ife bụ na ọ na-akọwarụ ma ndị na-eme hukọpụ ma ndị na-agba awantelọ ma ndị enweghị ifefa na-alụ na ọ bụghị sọsọ ebe ahụ ka esi enweta ego na wutiatụ ime nke ahụ n'ihi enwetakwa ego n'ụzọ dịkwa mma na ọnya bụ ife ọ na-akọwarụ ndị mmadụ na ya bụ ife ọ na-akọwa abụrụkwa n'ife dị njọ na ife ọ na-akọrụfa bụ ka ị esi nwa ọrụ nke aka gị na-eme ka ego nke aka gị witiata edipendị na onye dị etu a maọbụ na ije lọtụ wee nweta ya bụ ego na ka ọ na-akọ ife niile a wee na-enye ndị mmadụ ndụmọdụ na ọmadụ na ndị ọyị ya na-egwuri ya anya ọkụ na o nwere ndị obi adịrị mma n'ebe ọ nọ maka na nyanwa na-emekwana ọfụma. Onye ọrụ na-afụ ebe a bụkwa na onye Ghana na-amakwana ya ama na TikTok na ọfanwa bụ ndị nwere millions of followers and efo shop ya ebe ọ na-akwa akwa ebe ọ na-alụgasị ọrụ shop ya juru eju na-ekwo ekwo moto nwa na ogolo ọfụ anya azikwa moto anya. Ụfọdụ nọ na kọmentị wee na-asị na ọ na-eme giveaway na TikTok ya oge ọbụla na ndị anụnwa gburu ya na ngwa na fa jezie emebe giveaway nwa na fa kedu ifefa genu na ya bụ ifefa mere dịka ndị befa na Ghana na-akọwa n'ọkwa n'ụtụsasịa bụ ife enyere ya dịka o si wee nwụ ma ife ọ na-agbụ n'ọnụ maka o si wee na-eti mkpu na mgbe eji wee buru eru ụlọọgwụ ọ bụrụzikwa na onye nwụrụ anwụ.
ụfọdụ wee nọ na kọmentị wee na-asị na ọkwa afọ onye enweghị oyi nwaanyị kịta na-agbara oyi nwaanyị ọsọ, asị na agwa ya adịghị mma, na gịnị ya yiwa na ọ na-eme nke a na-eme nke ọzọ, na kịta anụnwa na-ezie ndị nwa nwere oyi nwaanyị ndị oyi ya nwaanyị nwa egbufugbu efia wuti anya ukwu. Ofu onye nọ na kọmentị wee na-asị na ụwa kịta anụnwa na-anọzikwa na jenereshọn nke bụ na ahụhụ nọ na kọmpandị ebe ibi na ọ na-ewuzikwa gị anya ọkụ, na anwụnta dị ebe ahụ na-egwukwa gị anya ọkụ, na oke na ọchịcha na-arịgharị ebe ahụ na-eguzikwa gị anya ọkụ, n'ọkwa ya butere ọnwụ nwata nwaanyị ọnụ n'afọ ebe anụnwa. Ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa, ka ndị befa kasikwanụ na ife mere emego, ka Chineke gbuo ezinụlọ ofu ume.